Hello, afọ m bụ Nwada Amaka Akume, abụ m onye Anambra Steeti. Eso n'ofu onye na-akwalite ejiji na omenala Igbo na-asụ Igbo na ihe onyonyo ndị Ọka Chapter. Abụkwazị m onye isi chairman nke ndị oyibo kpọrọ chairman Ọka Chapter. Eji m ohere a wee na-agwa ụmụnne m ka unu bịa sonyere anyị na meeting nke anyị ga-eme na 10 this coming Saturday by 12 o'clock. Bịanụ soro anyị ka anyị wee kwalite asụsụ Igbo na omenala Igbo na ihe onyonyo. A sị na ọ ga-adịrị anyị mma. Wee na-ekenekwa onye isi anyị bụ Chidi Ikenna Amobi na ọrụ a nke Chineke kpọpụtara ya ka ọ rụọ. A sị ka Chineke nọnyere ya ka ọ zie ya, mee ka ihe niile nke ọ na-ayọ Chineke ka o merie ya n'aha Jizọs. Amen. Ndewo. Bye bye. Ana m ege ihe. Nne m neka ngwakwa gị. Jukwa ese. Nwoke bụ onye kwabatara ụbọchị gara ụbọchị afọ. Ọtụpụta na ọda dị nyere gị afọ Igbo. Mma kụziri gị Igbo. Anyị ya amụta. Ọ bụrụ na mkpu gị ebe a, enwere m dị ka ndị ozugbo. Ihe chọrọ ime ụkwa arụ. Mma ihe niile. Ọ nwaghị oke ife na-ese. Ekwe anwụ na nwasị m. I like this have biko kpọọ Alima na Uchi and Ebe a maka nne, ebe a mma. Shafina too. Ma nwa n'ugwu Hausa, onye abaga. Ọ bụrụ na o zuru ezu, ịma nya. Inu ife na-ekwu? Mesi bayi Ogidi n'ide mmiri kpọta ndị bayi bịa n'ọnwa anyị aba gara n'ugwu Hausa.